Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Ụmụnne m, anyị ga-adịkwanụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwanụ na anyị ka nọ na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Ada gara na nke onye amị ịrịọ ya ka ọ hapụ ndị gara zụtara ya ahịa ma bunyekwa ya ahịa a zụtara ya. Mana ka ọ gasịrị chigata, o nweghị ihe nwere isi, maka na onye amị gwara ya na ya ekeela ndị nọ n'ihu ọgụ nnu na sịga ha zụtara. Otu a ka Ada si wee gbara aka wee laa, maka na o chere na ọ bụrụ na ya gasịa agasị ahịa nke abata, na ya ga-agụzi ụgbọala ya ga na-eji na-akwọgharị onwe ya. O wee bụrụ na ụwa dị ka echere. Ihe a mere Ada kụjụrụ ya ahụ. O wutere ya nke ukwuu. O mekwuru ahụ ajụọ ya oyi, maka na ọ maghị na ụdị ihe a ga-emesịa bịara ya, maka na o chere na otu a ihe ụwa dịrị ya mma, ọ na-akpata ego, na ọ ga-adịrị gawa. Ọ maghị na ọ dịghị otu ahụ. O wee kwuo na ahịa ọzọ ya ga-aga, na ya ga-esoro ndị ọbụla ya ga-akpọta ga-azụtara ya ahịa, na ọ bụrụ na ya duru ha gaa ahịa ọtụtụ mgbe, na ndị amị na-anọ n'ụzọ na-eche ndị na-eche ka ndị ahịa ataki pụta, na ọ bụrụ na ha mata onye ọ bụ, ma ọ bụ ya sobisie ha aka, ka ọ ga-abụ ndị ahịa ya buru buru ahịa pụta kpọọ aha ya, na ha ga-enwe ike ịhapụ ya. Ada wee jikere ịga ahịa ugbu a. Ọ kpọkwara ụfọdụ ndị ọzọ ga-enyere ya aka ịzụta ahịa. Ha wee pụọ ya bụ njem. Ha wee so ndị amị, ndị nke bụ mgbọ egbe aga, ka ha soro ha gafee. Mana ndị amị ahụ na-ala ha aka azụ, maka na ọ bụ ebe ahụ ka ha si eri nke ha, wee kweta idufe ha ịga Otu Ọcha ịga zụta nnu. Otu a ka ha si wee binie ya bụ njem, nke were ha ọtụtụ ụbọchị ka ha na-aga ya bụ njem, maka na oge ụfọdụ ha anaghị esi ụzọ ụgbọala na-agba, ọ bụ ime ọhịa ka ha na-esi. Otu a ka ha si wee gagide wee ruo ebe, wee ruo Otu Ọcha ebe ha zụtara ahịa. Ada zụrụ naanị akpa nnu 8, jide ego ndị ọzọ tinye n'akpa, maka na anaghị ama ihe ama. O tinyere ego ahụ ka ọ ga-abụ o nwee ndị amị ahụrụ n'ụzọ, o si ebe ahụ nye ha aka azụ ka ha wee kwe ka ha gafere. Otu a ka Ada si wee zụta naanị akpa nnu 8. Ha wee buru nke a wee laa. Ụmụnne m, aga m akwụsị ebe a ka ọ dị ka ọ bụ na ya ahụghị ụbọchị nta ka anyị chụọ na owere nchi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, gbanịa na-esonyere m, bịara m aka ma tụsara m ozi a. Ndewonu, ka ọ mesịa.